Mmadụ nwere ike iji nọchi anya ọjị ma onye ọbịa bịa bie, ma ọ bụrụ na ọjị adịrọ. Ọ bụrụ na onye ọbịa jere bịa be gị, ị nwerọ ọjị, ihe ọzọ ị nwere ike ichere enu ya ka m sị ka anyị neba anya n'ụbọchị nke taata. Ihe mbụ ị nwere ike inye ya bụ aṅara. Eji aṅara anọchi anya ọjị. Ihe ọzọkwa eji anọchi anya ọjị ma onye ọbịa bịa be gị bụ nzu. Ọzọ dịka ibie, ejikwa mmiri anọchi anya ọjị. Eji mmịmị anọchi anya ọjị. Eji akụ ilu ma ọ bụ ugolo, ụfọdụ na-akpọ ya akụ ilu, ụfọdụ na-akpọ ya ugolo, eji anọchi anya ọjị. Ọzọ dịka ibie, eji mkpụrụ osisi dị iche iche enwe anọchi anya ọjị, dịka oroma, ube. Onye ọbịa bịa be gị, i nwee mkpụrụ osisi be gị, i nwee ike inye ya wee nabata onye ọbịa. Ọzọ dịka ibie, eji mmanya ọtọ bịrịbịrị anọchi anya ọjị. Eji abacha anọchi anya ọjị. Ejikwa ahụekere, ụfọdụ na-akpọ ya ọpapa, anọchi anya ọjị ma onye ọjị ma ọ bụrụ na onye ọbịa bịa be gị na ị nwerọ ọjị. Ọzọ dịka ibie, ejikwa mmanya ọṅụṅụ schnapp anọchi anya ọjị. Ejikwa anụ ma ọ bụ azụ mkpọ anọchi anya ọjị. Ihe ndị a niile anyị kpọsịsịrị ugbu a bụ ihe dị iche iche mmadụ nwere ike iji nọchi anya ọjị ma ọ bụrụ na ọjị adịrọ.